Ndewo onye ọma na-ege m ntị, ọ bụ OFILI-IYKE ka ị na-ekiri. Ọka akụkọ bụ Maazị OFILI-IYKE. N'ezie akụkọ anyị ka ọha n'uju. Anyị na-ekwupụtara ọha na eze maka ndọrọndọrọ ọchịchị bụ elekshọn nke ga-amalite n'afọ na-abịa, afọ 2023. Anyị na-ayọ ọha na eze ka anyị gbaa mbọ hụ na anyị nwetara ihe ndị oyibo kpọrọ PVC ka o wee nyere anyị aka ịtụ ihe a kpọrọ vootu, ka anyị wee họpụta ezigbo onye ndu nke ga-edu anyị n'afọ na-abịa. N'otu aka ahụ, nụrụ ezi ọkwa anyị ji wee bịa n'ụbọchị taa. Nke a bụ ikwupụtara ọha na eze maka ncheta ọmụmụ bụ birthday nke BlackAlbino International Dr. Nwokeọgwụ Evangelist nakwazi ejima ya bụ onye amụma dike ma na-ewu ewu Daddy G.O. Radical Intervention Ministry. Ndị ama ama asịrị ahụ okorobịa ahụ ogologo imi ya. Happy birthday International Dr. Nwokeọgwụ, onye amụrụ mgbe ọnwa Jun gbara mkpụrụ ụbọchị 3. Anyị na-asị na ọ ga-adịrị gị mma n'Eke, Orie, Afọ, Nkwọ. N'otu aka ahụ, Daddy G.O. Radical Intervention Ministry, onye bitigo cut-off mark eluigwe, bụ onye amụma dike ma na-ewu ewu, onye amụrụ mgbe ọnwa Jun gbara mkpụrụ ụbọchị 4. Anyị na-asị na ọ ga-adịrị unu mma, ihe ọbụla unu ga-eme ga na-aga n'ihu. OFILI-IYKE na-asị ka ihe akụ ihe nwe bụ ihe unu ga na-enweta, bara aha nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ. Live long and prosper. Ndị ji ejide achụ okpo mmiri na ọbara mgbanelu, ọ ga-adịrị unu mma. Ndewo. Ebe a ka m na-ewetara unu akụkọ ụwa nke ụbọchị taa n'isi njedebe. Ị ga-alụ unu m ọzọ ọ bụrụ na o jiri ọkara gata elekere 8 ụbọchị Eke na-abịa. Ọka akụkọ ka bụ Maazị OFILI-IYKE.